Nwanyị adịghị ebu obi agabedi. No fight those people though. Even if say you go a place na anụtaghi somewhere, ije ebe ahụ ndị abụrụ ndị ala bụrụ ndị ofeke chọọ imebilu gị mmụọ gị, ya nwoke dibịa bịa na be nna gị bịa bute gị dịka alụsị ka ị bịa nweta ọmụmụ, o wee jeluo ebe ahụ, o wee kpọna gị be nna ya, wee je na-eme eri ọmali ya ọmalụ na mmụọ ka o butere na ọ ya agọ mmụọ ya everyday. Ejena ka ije invoke be mmụọ ọzọ na anyị ahụ, maka na aja anyị a place bụ ife ahụ, maka ife ahụ ya eme gị. If you fight with pigs, right, you go plant for gutter or something, right? So the thing where you go do now, one, you get the option of to say you know one day again. Na dibia abute gị enwere ife ọ na-aghọta, right? Na Igbo asalu say na dibia abute gị chọọ reduce your energy level as mmụọ Igbo. So you have that option of teachali ike gị na-chi ya buchi ya onwe gị, enyekwafa their return at their bride price. That one day you have the option of to align with ajani befa ajani bedigi ahụ and ndị ichie bedigi ahụ si ana nekwa nwoke a na enife ọchọ eme na o ji gị egwu na ọmala ife obutere gị. Ife njekwu bụ na ọ nwere, because ọ nwere some women wey be say they go come obodo, whether more the fault of ndị kpọtara ma the fault of na nyawa mmụọ nyawa adịrọ mma, akpọtara gị for ọmụmụ to come and make the place prosperous and give birth. Ịbịazi ataba everybody amụsụ ma na-egosizi na ime ezi be dibịa, ị na-eje be dibịa fụ obodo nwe ndị ichie, ị na-eje ije, you sabi waka, na your waist they go break. Ade ebu obi abịa be di, you will not carry an obi to your husband's obi. You came there for a contract that one day you're going to go back. When you're coming to your husband's destiny, you come with your so ade ebu obi abịa di, let's say ka alụsịa ya etufu maka alụsịa na ebu na adị ebu na ụfọdụ bịa dị asef, because nwoke lapụdo nwaanyị na-ata amụsụ, nwaanyị na-ata aja amụsụ, because amụsụ na ife imenwu na mmụọ. No, you're supposed to be a blessing to the place that you come to. Nwoke lapụ nwaanyị bịa ịta amụsụ, nwaanyị bịa ma na nwoke ha bụrụ Ikenga dile, ma na ejiri gị ike nọpịa Ikenga, ọ bụrụ Ikenga dile. Mana mbọsị ya bụ ife ga-eme, maka nwaanyị taba amụsụ na bedie na ife ekwesị ime bụ afọọlị akwa akwụkwọ ọjị na 2 galọn nkwụ ọcha bunarịa bedie, bunarịa be nne ya si na ada emezi na ya bụ alụsị. This agreement no work, no be by force. Nothing like Christianity bullshit of make una dey there until na 2 die, until una spoil una community finish. Christianity is anti-Igbo. You cannot be pro-Christ and that bullshit. It is anti-Igbo. Ọchọlọ ka anyị dị, ọchọ imebisi na anyị ife. So abịazịa were ike nọpịa Ikenga nwoke Ikenga na-adịrị ile, o wee lapụzi ife ebe ahụ, kama ọ ya abụ na ọnụ kata nwaanyị, o bute the woman fụ na this woman is not she's not doing well, falling out na mpụ ọcha bunarịa ndị ma ọ bụ ya bụ nwaanyị sizi oke na anya abụzi o nwezi abidoche ka o nwee the strongest dibia na mba na-abịa na-agwọ ọrịa ọgwụ, ibulie ebuli je tụnye na ajọ ọfịa, na ajọ ọfịa bụ ebe a na-atụnye nka ọgwụ. Yes, aka na-abụ ka eji ebu alụsị ọnụ ọbụla alụsịra, mana nwaanyị maọbụ mmụọ ọbụla, any mmụọ wey you can go use your hand carry come say him no dey move, saying dey immovable. Onwere mmụọ kali ibie, inwe ndị makwana ndị ichie bụ ife nwaanyị, makwana ajani bụ ife nwaanyị, carry am go through am for bush making, fin come back amunye ọkụ. So went a bit off focus there, but everything is still the talk.
Ade Buobi Abiabedi. Carry on for your mind. No let anybody spoil your way you come. Yo guys, thanks for streaming, processing my pain. Better, cheerful, more ordinary themed, more inspirational, more powerful music coming. You know what I'm saying? Processing my pain might not be for everybody's mood at the moment, but more music is coming soon. ASAP, Fetish P on J. Cheers. And if you have not streamed Processing My Pain already, go stream it. And if you have somebody who you think needs to hear it, send it to him, because it's word of mouth referrals like this. Nah, my guy, check, you go out. Now you go make us run up. Now you go make this shit grow. So I appreciate you all. Thanks. Allo,